Bibaya kene mono. Azumu konye chiri ya zele. Onye nọ na anụ ya bụ ọja mụ dịrị Chukwu. Anya fụrụ ọja ju ndị. Eze mbem na anị ọgbadụ nke ikpeazụ. Oke nwa ndị mbụ na ndị egede jiri wee na ndị Anambra aka. Abịa m ka m kụziere ụnụ ihe pụrụ iche gbasara ọja. Tupu m malite nkụzi a m na-achọ inye, biko ụmụnne m, ọ bụrụ na ikirisia ihe ejije m mere, subscribe to my YouTube channel, like ya my video, share ya, follow me on Instagram, TikTok, ya na Facebook. Join na Facebook, join my group Ọjamdịrị Chukwu Igbo channel. Ebe a ka m ga-ewetara gị akara ngwa Igbo ji je ebube n'uju. Ka anyị banye na nkụzi anyị nwere tata bụ maka ọja. Biko maka ndị ama nghọta ife m na-ekwu, ụnụ ya anagide. Ọnwa afọ Igbo ka m bụ Igbo ka m ga-eji wee kụzie nkụzi a. Ihe anyị na-ekwu tata bụ maka ọja. Gịnị bụ ọja? Kedu ihe bụ ọja? Ọja bụ osisi kpọrọ nkụ apịrị apị. Osisi kpọrọ nkụ apịrị apị eji akpọ ndị mmụọ okwu, ọnya bụ ọja. Ọja bụ onu ndị mmụọ. Ọja bụ ife eji agwa ndị mmụọ okwu. Mere Igbo bụ Igbo ji kwuo onye bụ okwu gboo si na-egbu ọja, mmụọ anụrụ ife agwara ya mee ife agwara ya. Ma nwatakịrị nụ ọja oche na ọ bụ pịpị ịrọ. Ọja bụ ife eji agwa ndị mmụọ okwu. Jiri afọ ya ọja. Ọnya bụ ọja. N'otu aka ọja bụ ọdịnala jikọrọ anyị na ndị mbụ na ndị egede ọnụ. Mere o ji abụ onye ọbụla na-egbu ọja nọ n'etiti mmụọ na mmadụ. Maka na ọ bụ ife eji akpọ ndị mmụọ okwu. Mere oge gboo ndị na-egbu ọja a na-afụta ya dịka ndị amụma, a na-afụta ya dịka ndị na-afụ ụzọ, bụ nke ndị bekee kpọrọ seer. Maka na a na-anọ n'etiti mmụọ na mmadụ. Ọja bụ ife eji akpọ ndị mmụọ okwu, ndị mmụọ anụrụ anụrụ. Ife dị iche iche ka eji ọja anyị fụrụ eme. Igbo bụ Igbo anyị nwekwara na ife n'ebe onye jidebe ka ọ maara. Ife dị na ọja adịghị amasị ya amasị. Ọ ka chi na-efo ka a na-achọpụta ife ọfụrụ gbasara ọja. Ọja bụ nnukwu ihe n'ala Igbo. Ezigbo ihe, bụrụ nnukwu ihe pụrụ iche n'ala Igbo. Ọja ịfụrụ na-ama ama. Ọ bụrụ mmadụ niile na-egbunwu ya. Ọ na-ama ama maka na olu mmụọ ka ọ bụ. Oge gboo onye ọbụla na-egbu ọja nọ n'etiti mmụọ na mmadụ maka na ife eji agwa ndị mmụọ okwu. N'otu aka a, ọja m ji n'aka na nwere ụzọ ọrụ na-abụ eji ya eme. N'agbanyeghị ka o si dị, ọtụtụ mgbe ọja bụ ife eji akpọnye dike n'oche. Oge gboo mgbe Igbo bụ Igbo ka na-eme omenala, mgbe omenala Igbo nwere nsọ. Ọ bụrụ na eze na-ehi ụra, adịghị eji aka nkịta akpụta eze. Ife eji akpọnite eze n'ụra bụ ọja ma ọ bụ mbem. Ọ ya eji akpọnite eze n'ụra. Etu ahụ ka ọ dị dike, ọja ka eji akpọbata dike. Ma ọ na-enwere mmemme Igbo bụ Igbo na-eme na-achọ ịnabata nnukwu mmadụ, ọja ka a eji wee kpọbata ya. Ma ọ na-achọrọ ịgwa ndị mmụọ okwu, ọja. Mere o ji abụ ọ bụrụ na mmadụ nwụọ n'obodo, ọnwụ ike na-adị obodo mma, egbu ọja ka a jụọ ọnụ ndị mmụọ kedu ka o ya esi wee kwuo omume. Ndị be anyị ọ bụ na atụchabụ ihe dị n'afọ mana onye yi akwa ya agbara ọtọ maka na mmapụ a na-egburu awọ. Etu aka ọja nwere ụzọ ife na-abụ ọja eji ọja eme. Ụzọ ife na-abụ abụ okwu na abụ. Ọnya ka eji ọja eme, okwu na abụ. Nke izizi bụ okwu. Kedu ife bụ okwu? Dịka nsi kwubuo na mbụ, ọja bụ onu mmụọ. Ọja bụ onu mmụọ. Okwu nwere ụzọ na-abụ eji ọja ekwu. Nke izizi bụ okwu mmụọ na okwu mmadụ. Maka na dịka nsi gwa bụ ụnụ, ọja bụ ọdịnala jikọrọ anyị nwa bụ mmadụ na ndị mbụ na ndị egede ọnụ. Na ọja bụ njikọnata ihe jikọrọ mmadụ na mmụọ ọnụ. So ya kpatara o ji wee nwee ụzọ okwu na-abụ okwu mmụọ na okwu mmadụ. Okwu mmụọ bụ nke m ga-egosi ụnụ kịta. Okwu mmụọ bụ sọsọ ndị nọ na mmụọ ya ghọta ife ọja na-ekwu. Tinyekwuolu ndị mmụọ, ndị mbụ na ndị egede a na-egburu ya bụ ọja bụ ihe ya amaghị ihe a na-ekwu n'okwu mmụọ a. Lee ka okwu mmụọ si adị ka m kwuoru na okwu mmụọ o so n'ihe eji ọja eme. Ọya ka a na-akpọ okwu mmụọ. Sọsọ ndị nọ na mmụọ ya ama ife nkwu, ya na ndị mmụọ mgburu ya bụ ọja ama ife nkwu. N'etu aka dịka nsi kwapụ na enwere okwu mmadụ. Okwu mmadụ abụ nke ọ ya bụ ekwu ofe ka amala ife ekwuru. Ma ọ bụrụ na ọ tọ ntị na mana okwu mmụọ ofe ka ama ife ekwuru.
ọsọsọ ndị nọ na mmụọ maka na ndị be anyị si na akwụ na ama ibe ya ọsọsọ ndị na-egbu ọja ibe m nọ na mmụọ ya ama ife nkwu ya na ndị mmụọ mana okwu mmadụ bụ ofeke maọbụ onye ọbụla nwere ike ịma ihe nkwu nke a bụ okwu mmadụ ka m kwuo okwu mmadụ na nke a bụ okwu mmadụ ọ bụrụ na ịtọ ntị na ihe ama ihe m kwuru igbo be anyị igbo be anyị ekene m dike nke a bụ okwu mmadụ so ihe eji ọja eme karịrị akarị ka anyị si na ya pụọ baa na-abụ ọja a eji ya abụ abụ n'ala igbo eji ya ete egwu ọdịnala dị iche iche n'ala igbo n'otu aka a ka ọ dị n'okwu ka ọ dị na-abụ enwere abụ mmụọ nwa abụ mmadụ ka ngosi na abụ mmụọ ka abụ mmụọ si adị nke a bụ abụ mmụọ dịka m si gwaba ụlọ ọsọ ndị nọ na mmụọ maọbụ ndị mmụọ ya ama ife m na-agụ ihe a m fụrụ na onwe ebe ihe eje onwe na rekọdụ ihe eje ka ịfụ ya maọbụ fụ ebe mmadụ tiri ya n'egwu abụ mmụọ ka ọ bụ den nke a bụ abụ mmadụ nke a nke ọ ya bụ abụkwa ofeke amalife ekwu debekwanụ ntị na nke a nke a bụ abụ mmadụ unu ewerugo unu mara abụ nna abụ so ihe eji ọja eme karịrị akarị wee sị ndị be anyị amabiri na na-asụ onye ọkụ ebe a maka ọ na-eme oke mmanwụ ntikarịa na ọgbọ ụmụazị ekpobone ya ntụ anyị abịa ka anyị nabanụ mana nke a m gwagoro unu were nụ nke a gị bụ onye na-akwado igbu ọja ma ọ gị bụ onye na-ebido n'igbu ọja ka ị mara na ọja nwere ụzọ na-abụ enwere okwu na abụ nwee okwu mmụọ nwee okwu mmụọ na okwu mmadụ nwekwa abụ mmụọ na abụ mmadụ etu a ka o ji wee dị n'ọja wee sị ndị be anyị ekene m ụnụ wee so ụnụ sonyerenụ m na ọja m dịrị chukwu aka m ya ewetara ụnụ ife gbasara ọja na uju ọ bụ na isonyere m mgbe ọ ya adịkwa ịya afụ ya aka m akọwakwara ụnụ ife karịrị akarị ife yiri nne gbasara ọja karịrị akarị maka na ọja efere adịghị amasị ya ama ebe onye jirebe ka ọ maara wee sị ndị be anyị ekene m onye ọbụla ebe ọbụla onye nọ azụ m onye ọbụla mma mmanụ anyị gbuo n'aka nne ka anyị gbuo na mma anyị gbuo n'aka ekpe ka anyị gbuo na mma wee sị na ọ ya adịrị anyị na mma unu echefukwana na aka mbụ nwanne ụlọ ọja m dịrị chukwu anya fụrụ ọja ju nri eze mbem na anya ọgbarụ na nke ikpeazụ ekene m ụnụ wee sị ụnụ ka emesịa